gwago ụmụ nwanyị bụ ndị nọ n'ezi ọnọdụ nọtara nke ọma ka ha na-egosi ịhụnanya nye ụmụ nwanyị ndị nke ka na-amalite nakwa ụmụ agbọghọ ka ha wee nwee ike ịmara ọnọdụ ha ọkachasị ụmụ nwanyị ndị di ha nwụrụ. Queen Annie Borg wetara anyị ozi bụ nke site n'aka onye isi oche Post Primary Schools Service Commission ọkammụta Nkechi Ikedugo bụ ebe ọ nọ wee kpọọ oku ma kwuo okwu ka a na-agba n'ugbe imerube mmemme International Women's Day. Ka anyị sonyere Queen Annie Borg ka o wetara anyị ozi a. Ọ na-ekwu okwu ma ụmụ nwanyị enwekwara ohere ụmụ nwoke ibe ha nwere na Naịjirịa. Ọkammụta Ikedugo kwuru na gọọmenti etiti na nke dịkwa na steeti a bụ nke na-agba mbọ ihe gbasara ma nwoke ma nwanyị wee gakwa n'iru ikwu mkpa ọ dị ịkwado ụmụ nwanyị ka ha sonye na ndọrọndọrọ ọchịchịrị ka ha wee nwee ike bụrụ ọnụ na-ekwuru ndị ụmụ nwanyị ibe ha. Ọkammụta Ikedugo nke bụkwa Coordinator Federation of African Women Educationists na South East na steeti Akwa kwuru na gọọmenti Anambra steeti na-agba mbọ ịhụ na ụmụaka ụmụ nwanyị nwezuru ihe niile ha kwesịrị inweta na steeti a iji wee zuo oke n'akụkụ niile. O kwukwara na ụbọchị kịta abụghịzi mgbe a na-asị ka a na-afụ ụmụ nwanyị anya mana ama nnu onu ha si na oge eruola na a ga na-anụ onu ụmụ nwanyị. Queen Annie Borg, akụkọ ụwa ABS.